Taboo 26 December. Do you understand me? Yesterday, Bolo 25 December. And I what if I make you know, I could get now with 2:27 Kanji Vida PM. Now, if you know, I get on for how busy that out 26 December, how busy this area. To a corner yesterday. Do you understand me? You know, ọ ya bụ mfe mbịa fụ ndị a na-epromote n'ụwa mmebi like nwoke Ghana na-aka aka ụwa mmebi ana m ajụ na-amakwa how many time zone nọ n'ụwa kedu ebe nwa unu na-ekwuru ga-emebi m ga-ebido. Do you understand me? Obodo a kịta na onwere onye na-akọ akụkọ more just some few of them bụ Christian ga-eje ụka yesterday afọ bụ Christmas aka m ime video a yesterday mana I was somehow busy. Do you understand me? Ọrụ ndị ahụ ihe nwere ike iji ụka bata ha ejerekwa ọrụ. There is nothing like a public holiday n'obodo a kịta Vietnam na a na-eme Christmas. I think ị na-ene anya ife onye ọbụla na-eje ọrụ, skuulu dị open, bankị na-arụ ọrụ, onye ọbụla jere ọrụ. Igodo Kristian ijeche chọọchị n'ụtụtụ ịbata ijebe ọrụ maọbụ na ijere ọrụ n'ụtụtụ mgbede ijee chọọchị ma o ruo oru gị. So ọ ya bụ mpụta ife ebe unu na-ege ndị akwa ifere anyị bụ Afrịka. That is religion nyụrụ anyị anya but some of una won't understand. Religion pịakara Africa. Religion ligere anyị lie anyị ma mba ma umeju. Do you understand me? To the extent up till now anyị enwetabere onwe anyị because of Western religion introduced to you and I. You got to go. Now you know, everybody is moving around, going their own daily activities. Well, I can't go on holiday, Christmas, I don't know. Man, I will see Luna New Year, even over the Babalosa. I will shoot the video. Because I get Luna New Year, but even how I can practice their own indigenous tradition, carry our Western tradition. Keep on believing in superstition and the pastor and the Tigan Africa.